Okay. Let me with this video. You might my share button. Actually, I should equal this thing because of how the almost not Ifeanyi Ubah D3Ath then. Even me, I was shocked. And I have to be honest with you. Till today, 9 months after Senator Patrick Ifeanyi Ubah happened, I am still yet to come to the reality that the Ebubechukwu Ụzọ 1, Ikemba, ndị Igbo Jejemba, is no more. But then, somebody told me about the dream Onwelu one day before Ifeanyi Ubah nwụọ. You want to go? This is somebody na happen regularly. Na-enye m update. You want to go for something wey goes well for ọkpọkwa ngwa take at the dreams we're giving Jagwa Ifeanyi so that you take dreams seriously. Take your dreams very seriously. I got ndị mmadụ na one of my program name sometime back gwa na onye ọbụla ada alọ nlọ nwụrụ anwụ n'ime mmụọ ijọsụ duku okwute edebere somewhere. Mmadụ nwere anya ime mmụọ ji afụ ụzọ iwu ahụ na-amụ maka ya bro kenlọlọ ife a ọ sịrị m na ede tu ụbọchị ahụ Ifeanyi Ubah nwụrụ na ọbịa lọọ nlọ wee fụ ebe Senator Ifeanyi Ubah si na a very beautiful house. In fact, he used that house Dr. Ebuka Onungwo eze ndị Igbo. Ịghọtago? O use that house Ebuka Onungwo wee nye m illustration wee si si na white house doka nke Dr. Ebuka Onungwo a wee lituo n'oge si na that white house wee lituo n'oji mkpọ yiri white. Nyanwa na-etue my distinguished senator onewe ye ndu Ifeanyi Ubah wee si n'ebe a wee lituo wee baa na one field do na nkọ ebe a na ebe o lituru na one field do na nkọ ebe a ka o lituru na ebe ahụ o lituru na onwe one SUV white webe a nwee tipa gwongwolo ebe a nwee Golf 1 GT Golf 1 ebe a nwee series of moto from moto ọfụ to moto ochie do n'ime field a moto niile ahụ all white. But then enwere ndị agadi nwoke all old people gbachara afọ ọnụ jichakwa mkpọmkpọ ha ncha niile yi white gbacha afọ ọnụ ntutu ha niile white afọ ọnụ ha niile white. Ịghọtago? Ha wee bịaruo ebe ahụ Ifeanyi Ubah nọ nyanwa na-etue my senator my able senator Ifeanyi Ubah n'ime ndu onye hotu ya ọnụ osu wee bịaruo ebe ahụ nyana ndị ahụ wee na-ịtọ 1 kubie nke ịtọ dachie ye wonie ya enu then ha ncha niile wee banye na moto dugasị ebe ahụ wee drive away. Kerife gosiri Kerife datin lo gosiri the next day a break here on our own distinguished senator. 9 months later, I am still yet to come to the reality that the distinguished senator is no more. Ọ ka na-adụ m ka o nwere ife a ka eme onye ahụ wee nọrọ ndụ but ka ife mmadụ ya eme. This dream got me thinking some of the things in afọ na nlọ na-abịa mee and then when people na-eme hafụ nlọ o mee n'ife. So how our brothers will keep telling us that there is nothing like spiritual, that there is nothing spiritual about this life, but people now for things obey exactly etu has welfare in real life. Have you not seen that? Nefa he mechago n'ime mmụọ before we bịa na reality. Onye akọrọmụla a very long time ago, but I decided to wait that one day I am going to tell that dream, and I have decided to do it today.
He saw it. He saw it. Kedu yesi we kowa no si from White Castle lituo na a field. Eba park gasare new motors, different motors, both trucks, both SUV, fine jeeps, and even older ones, and even old model. And the old people do graced in white with the gray hairs and beards. Bia we kochaye. Why was he not responding to his greeting? Why was he not responding to his greeting? Ewotago ifo gosere ewo na nwoke na ana mgba. Ifo gosere ewo na nwoke na ana mgba. Ife nlo ya gosere ewo na nwoke ewu ndị mmụọ kanya na enara aka bai na moto we jerezie na ana afudebe. Take your spiritual life seriously. Ewotago o nwere ụfọdụ nlo ya we lọcha benite ka ọrịa mmadụ because na o nwere ike nwe onye ihe eji nla we save. O nwere ike wụrụ ngụ ka ihe eje we save. O nwere ike nwe situation ihe eje we arrest. Ama na ndị doubting Thomases ya pụtakwa ịbịa gbagha but afụgo m nlọchalụ ọpụta mezuo. Afụgo m nlọchalụ stop ife a jere ime na nlọ pụta na ife stop kwe na ife a somehow. Ịghọtago? Share this video. Share this video. Ọnwa Ifeanyi Ubah ekwe ome edie and amụ nna m enwere ike imecha n'ụwa shefuo that man. I know that na onye ọ na-akwacha na onye ọ na-anasasị ya na ndị mmadụ yadowa okwebe ome edie and amụ nna m anyị dị nwuyo amụbụ nna m anyị dị nie ka mkpụrụ obi Ebubechukwu ụzọ, the lion of Nnewi, the great lion of Nnewi, keep resting in peace. Amen.